Otu so n'okwe ndọrọndọrọ bụ Solution Marshal achịkọbago ọgbakọ nkwadema yana ndị isi ọchịchị nke otu APGA bụ ebe ha nọrọ wee kwuo na a ga-echekwa vootu niile a ga-atụnyere ndị ga-atụ vootu na mpụtara nke mmemme nhọpụta a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba n'afọ a. Ya bụ ọgbakọ anọ bụ nke isiokwu ya bụ inwe ezi mkparịta ụgbụgbọ kpaa nkata hazie ọnọdụ maka ntụrụ ugo mmeri emere na Prọfesọ Dora Akunyili Women Development Center bụ nke dị n'Ọka. Ọ dọtara ndị isi na wọọdụ dị iche iche na kansụl ime obodo dị iche iche. Onye nta akụkọ anyị Chibuzo Obidike wetara anyị akụkọ a. Ekwu okwu n'ọgbakọ ahụ onye osote aka na-achị steeti a bụ Dọkịta Onyekachukwu Ibezim bụ onye kwuru okwu site na ọnụ onye enyemaka pụrụ iche ya n'ihe gbasatara boundary adjustment bụ Maazị Kenechukwu Okoye nakwazi ọkaiwu Obi Okoye kwuru na otu ahụ dị oke mkpa iji fụ na a na-echekwaba alo niile a na-atụ gbasara nhọpụta a ga-eme n'ọdịnihu ma kwukwezie na oge erugo mgbe ndị maara ihe ekwe na-akụ ga-ewegharụ usoro eji eme ihe na nnabata ndị mmadụ na mmemme ahụ. Onye steeti Marshal nke otu ahụ bụ ọkaiwu Titus Akpudo kwuru na oke na ọlụ dịrị otu ahụ bụ ịfụ na ndị na-atụ vootu ha bụ ndị ga-apụta mesapụ arụ ma tụọlụ onye ha kwesịrị ịtụrụ ma fụkwazie na mpụtara nhọpụta ahụ bụ nke a ga-agụpụta ka o si kwesị. Onye eze ọdịnala ọmụọ nke dị n'okpuru ọchịchị ya melụm Igwe Chris Chidume kwuru na Gọvanọ Soludo bụ onye kachasị mma n'etiti ndị ya na ya na-azọ ọkwa ọchịchị n'ụdị dị iche iche ma gwazikwe ndị mmadụ ka ha gbaso aka na-achị steeti a ma kwado ya ịfụ na o mepụtara ezigbo ebumnobi o buru steeti a. Ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ bụ ndị gụnyere onye Marshal Superior ma bụkwaziarụ onye ji ọkwa Majority Leader n'ụlọ omebe iwu nke steeti a bụ Honorable Ikenna Ọfọdeme, onye kọmishọna n'afọ maka ọlụ pụrụ iche Honorable Beverly Ikpeazụ Nkem dị iche nakwazi onye isi oche otu APGA n'okpuru ọchịchị Anọcha Sir Anthony Ugoji.